Ọ sọrọ gị, ọ sọghị gị, ị ga-abụrịrị chosen. Eh? Ma ị laikiri ya, ma ị laikighị ya. Ị ga-abụrịrị chosen. Ọ sọrọ gị, ma ọ sọghị gị. Ị ga-abụrịrị chosen. Ma ị bụ nwoke, ma ị bụ nwaanyị. Ị ga-abụrịrị chosen. Ma ị bụ okenye, ma ị bụ ụmụaka. Ị ga-abụrịrị chosen. Asị m ị ga-abụrụ, asị m, asị m ị ga-abụrụ, asị m, asị m ị ga-abụrịrị, asị m, asị m ị ga-abụrịrị, asị m, asị m, asị m, asị m, asị m, asị m. Amen. Ị ma na ihe o ji dị obvious bụ ihe na-ewuzi ugbu a wụ "I am a chosen, who are you?" And no one ga-eji aka ga ekwu ya sị, "I am a chosen." You must be a chosen na. Praise the Lord. Ị ga-abụrịrị chosen before ga-ekwu ya. Ikwughalị ya n'ọnụ gị sị, "I am a chosen." You must be a chosen. Praise the Lord. Praise the Lord.